O kwesịrị eze si ele ka o ji ya na ike na-abịara. Ọsọ ele ka o ji ya na ike na-abịara. Ọ wụtọwa ọ wụ n'ikpa anyị na-eji eme ihe. Ya bụrụ na ọ ghara n'ọzọ ọzọ ndị Igbo olekwana nwa ọzọ adịghị ihe ọhụụ ọwụkwa. Ee, adịghị ihe ọhụụ ọwụkwa n'ala anyị. Ọ ghọziere ha ochie, ọ techapịa ya aghara aghara. Egbeyo, o kwesịrị eze nwayọọ.